You will make a noise there. Where by your that thing, make a noise there. By your that thing. Sorry, sir. They're not ready for this stuff. We come back to them here. Sorry, sir. Poniji kite, get your panga where noise bia. Poniji kite, get your where noise bia. Sorry, sir. What I can only get chile kabagoko. Take what you lampoda at your age. Braga, where noise bramunga. Sorry. Okay, but you know, I'm going to social media dinner. Yes, sir. Ngani room interview. Yes, sir. Oh, yeah, the way phone and I get pilot to get us. Oh, yeah, G phone, no, my keg, she, the way phone, a man, I hung off, man. Eh? Sorry, sir. Wait, like I get a la chile cabago, KG food, and get with Lacana. Akaga, the way I stretch, Tonazo. Le wanya na tato wardrobe nonga ikege shichike. Kodo ikege yiro kute nga mmiri baga. Wepakanga. Look at. Turn up front. Elenga arage no. Huh? Whatever. If you laugh, you are remove him to the water. Elanga, not this girl. No beam. Say, Gabian got a shares. Say, when I give you a gata, come on, remove that your hand from your matter. One name went Hara. Two Ediona. That was a phone, okay? When you have a phone on, I say about your phone now. More you make again, my putogi here. Sorry, sir. Say about your phone now. Oh, make again. I'll bring you down here. I'm not like you now. Sorry. My face again. Bokeshia of ma. It therefore left 25. Let's go, negra. Secondary school, I further community secondary school. Enugu State. Nigga na godendo. Nna ma nwana nne m bie dị ndụ. Gịnị gburu nna gị? Ọnwụ. Eji ụmụ ole? Amụbeghị m nwa. Ka ebe isi na watch m? From Lagos. Gịnị ka ị na-arụ? I'm a message girl. Hello, ye G phone ahụ na watch him nearly make go. I will bring you down. Oh, your that second phone. Phone forever now. Put you here. Oh, your fan oh. See abanyo ya ka meta. Banyo phone okay? Ah. Oh, banyo gị esa. Nwere panty nwere dokara adoka. Mba. Kemgbe ị pụtara ụwa, ị nọrọ lụta gị na nwaanyị ibe gị emekọ? Mba. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'otele? Mba. Otele gị o ji amụ uzere ntị? Mba. Ị ji awụ ị nọrọ akpata ike awụọ gị? Mba. Iji anya ahụ ma gị na ụmụ nwoke nọrọ? Once. Ahụ onye nyụrụ ahụ n'ime ya wụ onye? Ahụ onye nyụrụ ahụ nga ọ nọ wụ onye? Chibuike. Onye ahụ ma yala Chibuike. Ahụ ga ahụ ele otu o si daa. Other poo? I don't want that laugh. I'm not joking with you. Who are make people here? Sorry, sir. I'm not playing here with you. Sorry.
Enyere ya n'ime moto ka ọ n'ime ụlọ? N'ime ụlọ. Iwe onye oshi? Mba. Uke ike ọ dịghị? Uke ike ọ dịghị? Mba. Enwere onye ara nọ na family nne gị na nna gị? Mba. Iji aga ije abalị? Mba sa. Enwere mgbe ị nọ taa agaghị ehi ụra ga-ewere fan bute n'etiti ike gị taa abụọ ihe ụkwụ gị fan na-eku gị n'ime ike? Ugboro ole ka ị merele ya? Mgbere abụọ. Otele na-adịghị mma. Anwụrụ ọkụ na-ekwu n'ime otele mere eji adọwa afọ ahụ. Oke otele ọ ghaala gị mbụ? Mba. Ụmụ nwoke ole tarala gị? Ofu. Kemgbe ị pụtara ụwa naanị ofu nwoke tarala gị? Ka ihe nwoke ahụ gwara gị o ji tapuo gị? Ọ sị m na ọ ga na-ebuga m skuul ebuchita m azụ. And eji m ụkwụ aga skuul. So ncheke ọ ga na-ebuga m skuul ebunata m. So ncheke ya ana m ata ofe eje skuul. Nnaruo ya dị cheke ya nkweta ya. Mana ọ takwa m ozugbo. Eleke wata gị, ma ọsọkwa ya eleke wata gị ozugbo. Ọ bụla o ji taa ya ọta gị ọtụtụ tara gị watala gị wa bingo. Leke wata atakwa m ozugbo. Ele ihe o ji na-ebuga gị skuul na moto ka ọkada? Ọkada onweghị moto. Okay. Nwa agbọghọbịa onye ọkada tapụrụ by transportation way. So ihe ji taa gị tapuo gị by onye keke. Ele anya ebe a. Sorry sir. Ụmụ nwaanyị ụmụ nwoke ọkụrụ n'ahụ ihe eji taa na-atọ onye nke iwu ọkada ibughị ya skuul bụ achịcha ya tapuo ya. Mpaghara ọkwa onweghị ọkada. Ana ọgbaghị moto. Ọ ya mere eji kwere. Enweghị m choice. Dede ataghị ahụ gị, ele ihe a gwara gị? Ọ sị m ka anyị ịba. O nyere gị indomi? Biskit kwan? Anyị ji rie nri n'outside. Ele nri unu riri dede atara gị? Akpụ. Iriri akpụ? Ntakịrị nyere akpụ tapuo. Ofe gịnị? Ofe okro. Ụbọchị ọ taga gị ele ihe ọ gwara ịgwa gị ya? Asị m ya na achọkwa m achọkwa m ime. Ọ sị m na ọ ga-eji nwayọọ. Ele otu isi na-agwa ya ahụ? Nna atakwuye na ntị ọ na-emetụ m aka na atakwuye na-epusi ya aka. Gosi m otu isi ebe gị ya? O jide m na-asị ya pụọ achọrọ m ịghọta. Ị na-agwa ya ha mụ na-aba? Mba ọ babe mgbe ahụ ịpụbe m akwa. So ọ bịazie si m biko na okpu ebie ga-aba. Okpu? Amaghị m na-enwe okpu ebe ahụ. Ọ dadị ka okay, na okpu ya ka etiri. Ọ first cap ya ka ọ round cap? Round cap. Mgbe o tiziri round cap ya lee ya ihe itiri. Ewu. Genotype gị ogene? AA. Blood group gị? O positive. Kpọọ phone number gị? 070 58 59 67 76. Ọwụkwa nwoke kpọọ gị na phone gị chọrọ ya gawa. Nwoke ọbụla dị serious bịakwa bịa ahụ ndị enweghị. Ị naghị etile hewu. Agwala ahụ gị okpu. Ejile ha ọkada anata gị, o nwere ike ka eji anata gị ugbu a bụ Mercedes Benz. Okay, sir. Hello? Akwa ịhụrụ ihe imege nnọọ ka onye riri eri. Ịhụrụ ihe imege ka onye riri eri. Ịbịara nga ga-ebịa nga ebegara m. Stand up there ka ekpọrọ la azụ Chineke agbaghị ọkụ la azụ. Bishop,
I'll go ask him. I'm just giving me interview. No more asking call name. I am not making interview. I think the other night now in our life, Batara. This girl I heard it again. It is on Ijaho. Ofuma. It is on Ijaho. Eh? And we use Rugi. Mbakwa use them. A use Behungi. Back I'm the fresh. It is on a 1 year tree in a kunkum. I swear, Allah. I am about to get the line here, but no. You put it again. I say you put that ghetto now. You put it. I told that. You put that ghetto. But I'm going to go see a one straight body. You put that ghetto. Whatever without it, I say you go back. Look at now. What the packet? I heard the bishop. Where you pull me? In a cover, who you put get to the Chideka Bagoko. Ibranga big. Mba go see Tomo never. No matter where I want. My Biara. I want to create your now. No, they are what they get. Very much okay. I'm fine. I'm fine. Lazo. It are full. 30. Must get Lazo. Let him make a knock on your reary. Let him make a knock on your nose run Chaja Sagapa. Bishop, Lazo, like Abagoko. Alamas. Lazo. What's our extension wire? Bianca Atakoshi. Tono. You think I'm joking with you? Asking a tall okay. Look at Otele Ndi Mma Kende Philippine Bianca. And ya pro straight Chileka Bago Konyeri. Look at Burike board Eja Kushromo Primary School. A is for apple, B is for boy, C is for cup. Lepo de Otele my brave watch Italia. A watch Italia, well, we should read a watch Italia. And then I need the weekend. Come on, subscribe for that, please. So you can subscribe, watch the Kabago. Subscribe or like, I get share, or what I am. A watch Italia, get back at the you just know what I shares again for what? Subscribe or for this place, Chidekabago. Oh, no. Ike and Gole. What? Egole Kiji and Roya. Natural. Egole Kiji and will you remove that your hand from your onogedia? Or you stand up from there, say, stand up from there. I say stand up from there, Chileka Babago Koma Bingo. Because I prala dotele. You can India, you can in Japan. Mapinko Ramo Chileka Bagok. I say go back, Chileka Bagok, go back and stand up from there. Let us see. Ibranga beta etakoshi meza. Atakonomunge. Brulenu wifono. Brulenu wifono. Buara. Ibalana jike. I say stand there. Ne kwa na church. Owara ya bage. Ma bingo. Ibi na warehouse bianga bia I mean you my merele. Stand there. You made that shaking again, maybe Togi here. When Gana, what a credit, give road, we can't huta, Agarega. The quite Otele le Pana. See, we are blocking here now. Block you now with that minded. Owaraya bagete I'm joking here. Oh, the Margan, Angwana, Mirana, where's ya? Mirana for Mamma Nobi. I'll go and see Rineri. Can I gas off Mama put? No. Moko letra lage. One.
Enyola mbụ. Ị na-aga club? Once in a while. Ị na-aga club? Once Ị in a na-agakwa while. na-eme gịnị? Ele ihe ị na-aga nga ahụ eme? Ụmụ nwanyị m na uzum. Ele ihe ịkpakwana anaghị aka like this? Ime birthday kwọ. Ele ihe iji pụrụ ara gị n'aka? Onye ga arụ? Anụ ọgwụ onye ga arụ? Emege ga lab nna. Chai, ndo. Ele ka enyi ga arụ a, ọwa aka ịkpakọwa aka nri. Ha abụọ. Ha anyị ga-achaghị arụ. Ngwa emege mmecha gị nta ga yipụ brand na hapịa aka ya awụsa awụsa. Hafịa ugbu a m nọ nga ka m mmecha gị ntafi. Okay, sir. Genotype gị? AS. Blood group gị? O positive. Kpọọ phone number gị? Number m? Akwa ịbịara here for interview di. Kpọọ your phone number. Okay, che. Ana m abịa. Because ebu m ya lisi. Akwa ịma n'ihe ọbụla m mere ebe a na-aba na social media niile m gaa n'iru. Gaa n'iru. Kpọọ phone number gị? 0. Ịsọ ọ bụ gịnị? Gịnị nwe 7? 091 5859 6268.